Facebook abụghị ihu akwụkwọ, ya bụ ntụgharị adabaghị adaba. Abịa na ntụgharị, otu iwu ya bụ na anaghị atụgharị okwu n'otu n'otu maka na ọ ga-ewepụ ezi nghọta dị n'ihe ahụ ị chọrọ ịtụgharị. Kama a na-agba mbọ hụ na nghọta dị n'okwu maọbụ ahịrịokwu pụtara ihe na ntụgharị ya. Ọmụmaatụ, akpịrị na-akpọ m nkụ. Ọ bụrụ na inye ntụgharị ahịrịokwu a site n'ịtụgharị okwu ndị mebere ya n'otu n'otu, ị mara na ọ gaghị enye nghọta a chọrọ maka na ọ ga-abụzi "throat is calling me firewood." Mana ọ bụrụ na ịtụgharịa ya n'ụzọ nghọta ahịrịokwu a ga-esi pụta ihe, ọ bụrụ "I'm thirsty." N'otu aka ahụ, Facebook ekwesịghị ịbụ ihu akwụkwọ maka na okwu a bịara site n'ịtụgharị okwu ndị mebere ya n'otu n'otu. Face, ihu, ya na book, akwụkwọ. Ihu akwụkwọ kwesịrị ịgara okwu bekee dịka front page, cover page, book surface ma ọ bụkwanụ surface of a book. Ọ bụdịarị na achọrọ ịtụgharị Facebook, ntụgharị ga-adaba na ya bụ "chee ihu na akwụkwọ" maka na ya bụ okwu dị n'ụdị ahịrịokwu akpọbiri akpọbiri. Face your book, Facebook. Face your front, face front. Mana ekwesịdịghị ịtụgharị ya na mbụ maka na ọ bụ ihe ndị bekee kpọrọ brand name. Ka m jụọ gị, aha ahịa ole ka ị pụrụ ịtụgharị n'ụwa? Ọ bụrụ na ịtụgharịa Facebook maka na ọ dị mfe, kedụkwanụ maka Instagram, Twitter, Google, TikTok wee dịrị gaba? Ka anyị bịagodu na ndị ọzọ. Nike, Puma, Adidas, ị ga-akpọ ha gịnị n'Igbo? Ka anyị gbadata na nke metụtara anyị, nke doro anyị anya. Cowbell, Peak, Luna, Three Crowns. Kedu ntụgharị ị ga-enye ihe ndị a? Ọ bụrụ na isi m na Three Crowns bụ okpueze atọ n'ihi na ọ dị mfe, kedụkwanụ maka Lada, Oldenburger, Mixi? Lee, ị pụrụ ịtụgharị aha ihe ha na-ere maka na ọ bụ nri, mmiri ara ehi, milk, mana ị gaghị atụgharịnwu aha ahịa ha, the brand name or the company's name. Hapụ ya etu ahụ. Kama ọ bụrụzia na ọ na-ada bekee rinne, i were olu Igbo kwuo ya, o nwere ka esi agbakwunyere ya ụda ume na ngwụcha. Facebook, YouTube, mmiri ara ehi Peak, mmiri ara ehi Cowbell, akpụ ụkwụ Nike wee dịrị gaba. Ka anyị mụtagodu ịkpọ rice, osikapa, beans, agwa mgbe anyị na-ekwu okwu tupu anyị chọwa aha ahịa dị iche iche anyị na-atụgharị. Ka ndị kwesịrị ntụgharị bagodo anyị ọnụ tupu anyị achọwa ndị na-achọghị anyị. Ya gazie.